ganja. Sound man, pass me the ganja. Shopper, the ganja. Money on deck. Boom, I live it, I live on, I live it. This is fire for my cup in my head. Take it, day for my head. This is day for my waist. This is they don't like me don't like them. This is fire burn them. This is they don't send me don't send them. This is it's a banga, biggie and them. This is Burundi. Girl, it's your body they killing me. Burundi. Girl, it's your body they pulling me. All my guys on the high now. All my girls on the high now. Everybody on the high now. My music so loud I could touch the sky now. Pass me the ganja. Chopper, pass me the ganja. Scale up, pass me the ganja. Mr. Man, pass me the ganja. She a guy, she love me. To set the record straight, this is the gathering of Enugwu Ukwu people. When we say Enugwu Ukwu, for those who do not know, Enugwu Ukwu is the firstborn of Nri. Nri is the progenitor of the Igbo people. So the celebration here tonight is the celebration of Igbo people, the history, the genealogy, and the culture of the Igbo people. And as we know, Igbo has touched every part of the world. There is no part of the world you don't see the Igbo people. So we welcome our friends, we welcome all those that see Igbo people as progressive-minded people. Such people also seek progress. That's why they're here to support us tonight, and we welcome you with open hearts. Igbo Land is open for all progressive-minded individuals. So we thank you for being here, and without further ado, we want to introduce the pilot of this program tonight, in no other person than our own Chris Obieje, talking technology, talking tech, worldly known, our own technology. Please, let's go outside. Thank you. Technology.
our hands together, ladies and gentlemen, for God, who made it possible for all of us to gather in the name of community development. Enugwu Ukwu Cultural Development National Convention taking place here in the City of Angels. I call it Chineke. Especially giving grace and making all the people that travel throughout the world to be able to be here in the City of Angels. My name is Chris Odieje, aka Talking Worldwide. I will be at the helm of the affairs at the young command for this event. I assure you the best of the night. I know so many of you came in here about 2.5 hours ago, 3 hours ago, patiently waiting. If I need label, it's all about education, health, and security. No, not Kita, aka Talking Worldwide. Kani kosiani kuyonani bere. Makona ago ekwa hanu afoso zowili emeje. Ana mekele this Nigeria, ana mekele the traditional prime minister. Na ndi otweni ne ka ndi ne meba no. Kitazi. If you have the program, just look at your program. I am going right away to the introduction and entrance of the Igwes and delegates. Haga was the DJ. Select a very nice traditional music. If you know, if you know, it happened, I said no today. If I had you, this group will be led by the traditional Prime Minister, Ozambu Omeni, Dennis Ayepre. Haga was the Italian for Nazi DJ. When I but I just said there were no check. Odikwa ikaya ge bido ya DJ aga ngwa tiezelo hewu akona bebe gbuonko amalo sisi o ye be ne His Royal Majesty, Igwe Saraf of Uneme Ebe. Obala Nakana Okabia Ure the Fourth. Onye Nedanya Umoni Leni. Onye Nedanya is in remission. Igwe Nakumagwaro is heavily represented in this gathering by the traditional Prime Minister of Enugwu Ukwu, Chief Ozambu Dennis Ayepre. I am using Igwe and you to take a Ronie. Well, but whatever the butcher. Come on, I'm and then we all have a quick guitar. What authority go on that bar? This is what the cabinet chiefs. The leader of cabinet business. Chief Ozambu, Senator, Ikechukwu Wachikota. Ozambu, Abuchi Oswald Wongo. Chief Ozambu, O.C. Epe. Chief Ozambu, Pat Wosu. Chief Ozambu, Emma Wawa Akajuru. And Chief Ozambu, Mokafo. Ozambu Sabasil Mboba. Ozambu Chief Ozambu, the police and Anko, and the chairman. Chief Ozambu ABC, Chief Ozambu Anayo Akamataro. And my humble self, the President General of Enugwu Community, Comrade Bonnie Ozambu, MC Bigo. Ega bian kamala fan kya giwa maka drum shot ni pula fan.
Biko Chief Bonny ọzọ Nkwakụ onye nyere m aka biko kọọrọ na ya aka mmadụ ga-eji aka biko ọkwasị ụmụ ya onye tụrụ ji ya tụrụ mgbọrọgwụ adịghị ama onye nwe obi oguru ji ga-ewere mgbọrọgwụ wee na-emerebe ụbọchị unu n'anya na-afụ na haitibụl anyị esetigo ọfụma ọrụ ezue ọ na-abịakwa na adịghịla anyị ugwu ebe a sileta abana biko kwukwolu na ya aka ọrụ ezue wenye aka ga-ama onwe ndị nọ ya ahụ daalụ ọ ga-adịrụ unu ncha niile mma n'abalị ya n'ụwa mmiri ga-ezo ka let me do just a little bit. I'm in the time, Anya. This is the holiday weekend. Then the time, Anya. Man, I can recognize ya. 1 year, no, I see Kuna, where the Cobian or airports to Puruniva name. Anime Kumaka, or a Dugo. Or a Dugo. No. Chief, Mrs. OG. Chief, Mrs. Nkwo Oji ono n'oche ebe a ndefere ha aka just fere ha aka ọpụwa ilo ọ dị mma biko nụ ife dị mmadụ ka emekwa onye ọfụma ndị ọzọ mkpu a na ndị cabinet chiefs nọ na tebụl fenwere ndị nwunye fenwere ndị otu ọdụ eze anyị ga-eme ife ga-esi eme n'Enugwu Ukwu na mgbanwe president general ama nọrọ n'ife ama na-aga ọfụma ife ga na-aga ọfụma more president general worldwide. So the affiliate president and national president, they take instruction from me. Because I want respect for our women. Chief Lady Ongode Nkwoji, the former president of ECDU Women Wing Worldwide, a cabinet chief, because fella then onye isi na-achọ ụmụ nwaanyị Nigeria niile, ụmụ nwaanyị America niile, ụmụ nwaanyị isi Enugwu Ukwu niile worldwide ọ nọkwazi ebe a Chief Lady Chio Nwosu biko unu zuru ezu we have respect to our women and under the wives of cabinet chiefs, the wives of Ndozombo, looking so beautiful, looking so alluring, looking so appetizing. Even so I can alone because Lady Nkwoji, Lady Chio, to all one doesn't in Africa, Madame Wire, Unye Akaju, Africa, Unye Imokafo, Africa, the cabinet leader, Ochikota Enugwu no more. Afọ nwunye bedike afọ nwunye bekodike nwanyị amalụ mma isi n'Enugwu agị dị mụta ọ na-eme mma na-erube isi afọkwa ma Tony Chief Attorney na nwunye ọ nọ agbakwụ yes Ajị Ndụka anọchi ya MC sorry na ọ ka mme nke enwere ike ịchụ mmadụ n'ọlụ achọrọ m nnaba enwere ike just plain na-ebu m ya na-abata azụ omemere ọfụma ka emenye ọfụma sorry ada na lụghị ọlụ Enugwu mmanụ Enugwu mmanụ Enugwu zụọnụ biko kọọ m aka ị niile ga-agwa ha ka aka ọlụ gị aka na ọlụ gị kara aka hey kụkwụrụ na ya aka ọzọ n'afọ the master of ceremony ọ ka esi eme ọ na-abịa elugo oke enyi elugo oke mmadụ oke ndị isi n'ọhịa oke mmadụ achụrụ ya anyị ga-akọzi n'obi onye anyị bịara this night onwe one man mụnwa akpọbe ka m si bido my event the man bụ onye izizi nọ na this hall ọ nọ na hall a na-akwazi ife niile na-emezi ihe niile na onye a bụ celebrity. Ladies and gentlemen, I have the honor and great privilege as the anchorman for this event to introduce to all of us the man that makes things happen,
the undisputed heavyweight champion of the world, our Lord Jesus Christ, will be taking control of this event. I call on Yaka. Onye organizes yours in Albania, but the visible chairman of this event, ladies and gentlemen, the chief Ozokbu Lebolisa and Ako, Kosiamu Nyawaka, the visible chairman. Kualuni Aka Chineke Ganezi Ozi, na Gozi Kugi Makoderizi. Right now, let us now do the opening prayer. I'm not going to talk number that. But I need now you raise the fund I give you an name if I can politize Chief Angie Ndoka Oporiche. Kobia Libya in our opening prayer. Angie O. Those are not to go to Twitter. Thank you. Okay. Good evening. All protocols observed. May we rise for a very short prayer to invoke the presence of our Lord Jesus Christ in this midst. In the mighty name of Jesus, in the wonderful name of Jesus, my Lord and my God, we thank you for today. We thank you for this convention. We thank you for our land, Enugwu Ukwu, the reason why we have gathered. We thank you for the journey mercies of giving each and every one of us, even if it's from across town, across the skies. Father, we thank you and we invoke you in our presence this evening. Father, we're here gathered to raise funds. We're here gathered in the matter that concerns our town, Enugwu Ukwu, a town that you have blessed, a town that resonates amongst its peers. My Lord and my God, as we gather tonight, we know what the purpose is, and we pray that this night shall be successful. This is the first convention since the pandemic. And Father, we thank you that we all made it to this side of the pandemic. And Father, we ask you that our friends, our well-wishers who are here today, that they'll be able to dip deep into their pockets to help us to raise funds for the projects that we have for our town in Enugwu Ukwu. Bless us, bless our families, bless our Yupunibe, bless our town in Enugwu Ukwu. May this convention be successful. And when it's done, Father Lord, we pray for journey mercies back to our stations. All this we ask in Jesus' name. Amen. Oporiche. African faith when you go for Oporiche. Oporiche is your one. As if I get Cavano Twitter, Chineka no get Belani, ego years and Albania Jesus. Our commerce will continue to stand, but let's respect our native country, Nigeria, and also the America that gave us the opportunity to be here. National anthem, Nigeria. And also America will follow after. Can we stand, please? DJ National Anthem. American keep standing because I throw dollar because everyone can Nigeria to the Jesus.
Nga bezela nke America. Beko ya nke o. Ya dal. Tu gaze DJ. Kona call from my Budona line. Yeah, I've been so way I never need to labor, Mandina Lawyer, Mandiji PhD, Mandiji PhD down. You see, I was the American national anthem, I thought you won. I will get Nigeria on a way or season. Wapan Ditino is coming. I can make Welcome Assembly law very soon. So, ladies and gentlemen, thank you all for your patience, for being here tonight. Forgetting all the things you have tonight to be here to support the Enugwu Ukwu people, their community development, fundraising, and also the national convention taking place here in the city of Los Angeles. At this moment, while Nicola is coming, we want Nicola because time at the road. I think I do a little bit Maradona, come wake and reach here. And then balance sheets at the end of this event. Biko, I've got my Boroma, and no to ever have that going to represent a live audio. That will record the one. DJ Oliver, we're going to ever. The question you told me why you are trying to pray about okay, there you go. See up for market. At all. Woman is a blessing from above. That I do not make for market. Actually, money badra kumisa sema. You know money badra kumisa kuma. One was loving everybody, no discrimination. Once again, no competition. Blessings of the Lord. Everyone blessing.
You will find that your wife will find that the good thing. Yeah. And obtain a favor from the Lord. You must see that blessings of the Lord. Bye, Dalo. Ndị Enugwu Ukwu nwere their own national anthem. Agazie nọ ntị. Unu nụrụ onu anyị. Eze Enugwu Ukwu na ụmụ nri. Anyị esekpukwe. The cabinet chief. None. Ịnụbadị n'Inubere n'Enugwu Ukwu. Ịmalụ n'ibido bere n'ụba. Ndị Enugwu Ukwu bụ ndị ma nwaanyị anụ. Eji my own step malụ. Ndị Enugwu Ukwu bụ ndị gbaga anyị eme. Eji my own step malụ. Ndị Enugwu Ukwu bụ ndị malụ eme. Eji my own step malụ. Ịnụbadị n'Inubere n'Enugwu Ukwu. Ịmalụ n'ibido bere n'ụba. Ndị Enugwu Ukwu bụ ndị ma nwaanyị anụ. Eji my own self malụ. Ndị Enugwu Ukwu bụ ndị maga anyị eme. Eji my own self malụ. Ndị Enugwu Ukwu bụ ndị maga ọgụ eme. Eji my own self malụ. Mkpụrụ mma biko kọọrọ na mkpụrụ mma na otu ya ga mụ na anya ọ na-afụ na afa chapụrụ achapụ. Ọ sị na ya ji onwe ya wee mara na ndị ọbụla na-ebe ụmụ nwaanyị a niile ji onwe ha wee ma ilele ha anya nene obi ịchafụ ha so nenekwuo arụfa ịma na a na-anụta ha ọfụma ka anyị kọọrọ Chineke aka kụkwuolu ndị nibe aka o n'ofu nwoke be anyị ka a na-ekpe ekpere ọ na-akpụ simenti n'ụlọ ụka ebe a na-ekpe ekpere asị ekene mmarị ọsị na afụgo ihe na akpọkwara ya na ọ ga-agba akwụkwọ asị ekene mmarị ọsị efugo ihe na-esere ndị Hausa na efi kee maka Josef nụta Maria biko ka ọrụ na ụmụ nwoke anyị niile aka ọ ụnụnwa ka a na-ekwu maka ya. My colleague nọkwa here mana before then let me at this moment ọzọ adịgo nwa bele ka m hand over the mic to Chief ọzọ the ball is anako nyanwa bụ the chairman visible chairman anyị na-afụ ka ọgwa anyị obere okwu unu mana oge adọrọ ife anyị na-ene anya bụ at the end of this day anyị enwe aṅụrị ndekwe na balance sheet afọ ife anyị ji wee lụọ ọrụ daalụ Enugwu ekene m unu ọzọ ọnọsọlọ eze na-represent igwe anyị ọmalịcha igwe anyị na-alụ ezigbo ọrụ igwe nọ na mkpume agụarụ ndị kabinet ekene m unu digital PG ekene gị the President General ECDU USA ekene gị PG ụmụ nwanyị worldwide Chio Nwosu ekene m unu ibe anyị ekene m unu anyị ebidogodo na ịwa ọjị tupu agawa n'iru ya ka nye igwe mma hand over igwe ka o mee ife dị na ya nwekwa onye ọzọ ya emenwu ya ebe a na abụrụ ya so ọ nọsara eze igwe Enugwu ekene m unu Enugwu ekene m unu Enugwu ekene m unu Enugwu maka anụ mụọ ọnụ zụọ ọnụ Igbo ekene m unu Igbo ekene m unu si na adịlụ unu mma distinguished members of cabinet ọ adịlụ unu mma ndị ọzọ na ebe ọ adịlụ unu mma the
ụmụ nwaanyị ndị Enugwu Ukwu ụnụ amakachanụ mmalụ mma dị egwu ndị nke ndị osi ebe ọzọ pụta mmakwuru mma kama onye ara mara ndị Enugwu Ukwu biko igbe nwere unu ara mara ndị Enugwu Ukwu anyị enwego ọjị ebe a biko nụ eze Enugwu Ukwu na Ogwu Mmiri igwe na mkpu agụ arọ ọjị ruo ụlọ the traditional prime minister of Enugwu Ukwu, the leader of cabinet business, Wopoji, my chairman, Wopoji, I'm no the chief now from Aguku, not Enugwu Agedi, when PG, Popo Forgy. Anybody on ya? That will orgy. No more nine. Not your neighbor. Aguponia? Yeah. Onwe town union president in the back from other community. President Anambra no eba. Imo, Abia, Ebonyi. Bia wo lodge biko. Robert Dale when they budget for share. No na lebe ni. Bokene. Na. Robert or Michael. Mike. The president. Yes, sir. Ecology. I've been our territory. Yes. Yeah. Imo. Enugwu State. Yes, so I do say. Okay, let's go do. Because I don't know. Onye bele nwaanyị bele ada nwa bele nnukwu ada anyị ji eme ọnụ ọdụ ka si were ibe anyị kpe tinye na tape ka anyị were gbadaba ụlọ ga maka chi anabata ụgwọ ibe niile anyị na-eme ebe a nwana asị na adụrụ anyị mma ọ adụrụ nwoke mmadụ nwaanyị mma ogologo ndụ arụsi ike ụmụazụ anyị na Amerịka ka gị na-eleta Nigeria ọ adụrụba mma nwa na-achị anakụrụ nwa ọjị erukwu n'ike onye ọbụla bịara ebe a ya eji ife ọma wana Chineke bịa were ọjị agọzie ka ata anyị tata ogologo ndụ tata arụsi ike n'ife Kraịst wee nwe anyị Igwe MC Biko anyị bụọla MC kpọọ ya enyere gị aka ka ibugharịa ọjị enwe ndị ele nọsị ebe a na-aṅụ mmanya ndị high table nọ na bar ndị ele biko ndị ele a na-asị ndị ele ọ dịka na-ekwu ladies and gentlemen ndị Enugwu Ukwu unu nwere ndị youth unu chọọ mkpọbụ unu abụ ofu bịa ka unu bugharịa ọjị a enyela aka walie ọjị sọrọ nwoke oyi nwere enyere m aka kpọọ ndị ga-ebugharị ọjị ka awa ọjị ọsịsọ
ka anyị nwee ike wee ruo n'ọgịga ese ndị. Okay. Zigara ozi. Ya. Biko, ebugharị ọchị. Ya nụrụ. Ya, ha na-akpọ ndị ebugharị ọchị. Good. Ịnyecha ha ofu ha ndị nke wara ọjị, the states wara ọjị, ọfọsọla ibe ele. Ha wezielu ebugharị ọjị. Chair, achọkwara m ịkpọ my colleague but ka ị gaa on. Ka a na-ebugharị ọjị, anyị na-aga n'iru. Nnesi anya na họọlụ a, enwere onye nere anya na họọlụ a obi ya ara dị ya mma. Mgbakọ Enugwu Ukwu na ndị enyi Enugwu Ukwu. Enugwu Ukwu na-emesi ife ike. Ya n'ọnọdụ obi anwụle ka anyị nọ taa. Ama na onye ọ na ji program igosi the important things enwere n'abalị a. Ya na ọlụ mma esoro bụ ịfụ na nke anyị ekeji ịchafụ ekeji ya ka anyị na-aga n'iru ka wee mee achieve all this program. Nke mbụ na Enugwu na-alacha aka. Akwa na ya nụ anyị alacha aka. Enwere projects ndị America ji chọrọ nkwado ya na anyị eme fundraising. Ndị youth, ECD youth will still have a presentation to do. Then enwere afọ draw. Then ụmụ nwaanyị ya pụtakwa mekwa anyị entertain maka egwu ha gụrụ anyị amaka. Ama m na onye ndị ya bụrụ ndị Enugwu Ukwu n'ebe a era adị jealous maka egwu ahụ ha gụ maka na ọ dịkwa nke eziokwu adị na ya mgbe ọnụ daalụ. Then enwere many entertainment a eme here. Ndị ụmụ nwoke ya emela anyị entertainment. Egwu dị na ya and so on and so forth. So anyị akpọnite MC bịa ka nye gị mic ka akwadowezie maka the opening address by the national president. Because if you do have the address, just look at it. I am just doing a little bit switch in the. What's a game ball? Long time ago. I got a good idea. Okay, I don't care what I got you. I said, my friend, so what we're doing right now, there's a little switch in the program because when you come to any particular city, you call whoever is the president of that chapter. So ab initio, I looked at the program, had a conversation with the local chapter here. If our president, US president, is coming to California, he must, whether a Republican or not, liaise with the local chapter. So there is a little switch there, and which means the Los Angeles or California chapter, Enugwu Ukwu Community Development Association, will do his address. Then the national president will now sum it up. I'm asking a Nigerian a protocol. Look, see that I have a name. Look, call him Waka.
So, let me invite my friend, Dr. Solo Ebuho, to do justice to that aspect of the program. I will be back. This is talking. Hand it over to him for this moment. Thank you. They will know everybody because Igwe Ogadere Masa. He got you baby. You know Jesus. They will because I can who Jesus. I got you for the president of Los Angeles chapter of his address. Also, anyone? Abego. Thank you. Any laws I get here until they raise the child funds. They won't. Now, one we're waiting for our national and the local. All right. Okay, David. Over to you. Good evening, all. Good evening, Los Angeles. Also, Lance, Achikota, members of the West Cabinet, our friends, I would like to seize this opportunity to welcome each and every one of you that answered our call this night. On behalf of Enugwu Ukwu indigenous in Los Angeles, I would say that it's a very happy thing to see all of you here. For every one of you, I know people are very busy nowadays, but you still left your important engagements to be with us this night. For that, we are very thankful. What we are doing tonight is trying to raise money for a project back home. And I'm very confident that our friends here in Los Angeles and our brothers visiting from other towns and overseas will find it noteworthy to help us raise the money to complete what we are about to do back in Nigeria. Again, I welcome everybody and thank you very much for coming. We started late.
So there will be no time to be wasted so that we can catch up and finish the program that we have. Thank you again. Now, just like our brothers from overseas, our sisters, because all sisters are Jaka. Sisters, because we are thinking about you too, not Jesus. Because you're not because our brothers, our sisters, they will. Please, Nigerians, you know, we have in Nigeria. I am not wrong. He has to tell us. You had a man in Nigeria. So bad. You have registered the opinion. Like, you know, you'll be covered. Because before we go any further, it will be very appropriate to recognize the national president going his own welcome address. There was that. Oh. Chineke wokoma oke mana malo nwanye mana m opidere kegede Enugwu kachanu Enugwu makanu Igbo bụ Igbo kwenu biko addressing one kenken because I can ejetela aka n'etufuru oge on behalf of ECD USA, I welcome all of you to this grand occasion. I special recognition to the dignitaries not here who have left their very tight schedules to grace this occasion and honor us with their presence. Starting with the traditional Prime Minister of Enugwu Ukwu, Onosoleze, Ozombo, and Ekwe. You are welcome. Then the leader of the Royal Cabinet, Enugwu Ukwu, Ozombo, Senator IG Abana. You are welcome, sir. Mbambidozi Obaze Avano Funofu. Members of Igwe's cabinet, because I salute. Because IG, a very important project, IG, where maybe this convention we've been talking since morning. So, Kita brought time for speech. We have a very important project, Aineme, Enugwu. Ka anyị na-akpụ unu oku ka unu bịa nọnyere anyị wee bịa nyere anyị aka ebe a. Ịma na Enugwu Ukwu na-eme ihe na-ada ụda mgbe ụtụtụ. Ya ife unu ga-eri ma nke unu ga-aṅụ ụdị ọbụla ọ dị ebe a. And also we believe that most of you who have come here to stay with us this night have not forgotten your wallet at home. Because we need you more than any other thing right now in order to help us to execute this project that we have. Because once again, on behalf of ECD USA National, Anamasunu Chanine, no. Now, Kunu Jijakunu Gejuena. God enough. Thank you so much. Thank you, President. Thank you very much. Able President, I'm telling these days we go digital. So when you check your wallet, that's even better. The person will sell more money, not Jesus. Yes. No Kujare. Okay, we are almost on number 12. We are doing really great. Because our better halves, our even superior halves are doing their job. They are making sure that everybody, you know, this CMS is because when I utilize it, because this CMS, because let the food distribution continue,
while we have music. Because, 1 minute. If I a big oversight, I correct it because before going forward. Because library, central library, I know Enugwu Ukwu. And this library, we are both a digital library. Just to empower our youth, Kafawe Bido, where, right now, Asna and I don't mind is the devil's workshop. Now, I want to empower our youth, the Enugwu Ukwu and environs, not just on the Enugwu Ukwu, any other person, of course. On completion of that project, we have to have access to it. But now, a state-of-the-art library, I know Enugwu Ukwu. So that is the focal thrust of this convention and this fundraising. Because they can specify here, and they won't matter where ever in Nigeria. MC, thank you for drawing my attention to that. Thank you very much. This now, all of us know he's very specific on what the project is like. The project is library. Education is the key. Education unlocks every aspect of our economy. Everybody knows that. We need to educate them, and not just educating them, but also we need to give them career. Because the career, being specific on the kind of career you do, especially technical, we get a lot of our youths off the street. That is what they are doing today. That is what this convention is all about. Career library, do the research. Right now is dinner. Dinner is being served. They started already serving the dinner. It goes with the music. Then halfway or in between, I want us to be very fast with that. That way we get into the main item of this event. DJ, nyanye egu na amuneso ni ana serve already. Then we come back again. Kanye banyazia kozia nubi onyanyi berabo the fundraising. Akwa ni fine neme. DJ Osondo izu keme negu. Kedu America. Oh sadebe. Oh Georgia in America kine. Nze Dr. Solo Subunime we to Dalu kan haze over to. Why I elini na table ebe angwalu no ATM. But I can make the rest of the things. When I be on your change. Obia, whatever, no, or wait. Whatever, change ATM. Then I just say go. Don't just sit down. That is the way to do it. It's community development. Don't just sit down. Make sure that all the tables, they have drink, they have everything. In a few minutes, we're going to go into the actual fundraising, okay? DJ Nenya, you down. Baby,
because special announcement. Let me just say this. Enugwu inexhaustible bag. So while they are going around trying to help, because many of them be white. One you don't have to go behind. Because you like that, you have nothing. Because you want to go we need to do justice to why we are here this evening. I will pledge the indulgence of everyone while the food is coming for all of us to exercise some patience. They are still serving food, but just know that they have inexhaustible bar right there. And you can beckon on any Enugwu Ukwu guys or the women, tell them what you want. I know they are still serving the food. So, having said that at this moment, let's get to the fundraising. Abo na anyị ga-enti nwa obele, anyị eme the fundraising. Onye VMC is the audience. Can you make the fundraising? Onye event, onye invite to an event. Amago why to be invite. So it's convention. I want any convention that comes without Ijikwego. No matter how little you give, it will go a long way Nabani for the developmental project of that community. So, respected ladies and gentlemen, let me at this time invite and hand over this mic to an Enugwu Ukwu son, the guy that likes the developmental project. na Senate eba na pass law. Obo na America here, especially in Los Angeles. Ino hana AB. Emmanuel Assembly Bill. A pass la pass. Ofani mo na no AB. AB. Ana aje kedi hebo AB. AB abro ABC. AB bo Assembly Bill a pass la pass. You go. So, on there, Malian Aga there, on Los Angeles, never community events, Nepalaka, and by the grace of God, God knows why He positioned him. Obuloye Enugwu Ukwu. Na bayagina, when I know there are some no chokwari ya bana. I need to close. I say I am Obama. I say I am Monamu. Mananabania, okay, may you to every Amakobian look on now Los Angeles on a maybe on name. Respected ladies and gentlemen, at this moment, without much ado, let me hand over this mic to Orezwe Senator Abana Ezoyim Kobalo Neaka. Ono Soleze, one na akwa traditional prime minister, one na akwa Ono Soleze. Our Igbo guide recognize that position. Ekene kwa ngikene ndi niile na ebe a, kene chairman. I don't know why oji awe mere akpọ m. No, I'm kaka. Ọ dịkwa nga gotezili okwu. Mana onye ọbụla gara ayọ ife kalili ya na abịala ya. And ife ọbụla okwu ọbụla nkote mmemme ife dị na ya. Ama ya Chukwu ọ na-enye m the energy, the strength and the capacity to imenwe ife ọbụla dị n'okwu ọbụla nkote.
unu ma onye ọbụla nọ na Los Angeles nọ na America ma etu mụ na ayọ dị ọ bụrụ sọsọ na nwanne m ka ọ bụ all my very good friend anyị nwere the best understanding and ọ nọrọ ha n'ife adị m alike ị nọ behind maka m alike ikwudosie ike n'azụ so ọ na-aga ọ na-anya fụ m ọ maa na ya na mmadụ kwu and I will continue to support anything ọ na-eme because I'm a good man, a good man, an honest man, very good honest man. And better when you come before you when you where my this thing about the temperature about the so if I name a buy the mumma, if I name any bonine the mumma, also buy can now what I'm out what do you form an enemy body mumma. And Kebaye was special. I'm gonna kwa die. Manun mana mada apatakwa ego na dollar. No na naira ka na akpata ego. Ọ na naira we income na dollar. We income only in naira. So ife nga ga na-eme bụ na naira. Anchukwu mekwu ife fa na-eji ime bụ na naira ka a na-eji ime. Ọrụ na Nigeria ka a ga-alụ ya. So mmenye fe fa bịazie na Nigeria fa weli ya. Kama fa ga-eje chọwa ka a esi change na onwe ike onye Hausa go for wayo. Ọ ka mma na nyezi ife na naira. So that Kabane Jarabana Mama change. So engage the sum of 3 million naira. We support or if anybody agwa m na agwa ibe ji wee like ya ọrụ ezu ebu na ọ dị ekwu okporo nne mana ọ chọọ ime ego ọ chọọ ime na dọla ọ na-emegbe ọ chọkwa ime na naira ọkwa ihe a na-eme n'ụlọ ụka ọ na-enye chukwu otuto bi oke ọrụ na ya aka ọzọ mụ wee witness gị na City of Angels mana o wee egwu a ka mma ka nke nwekwara onu ọrụ ezu n'ịdị anyị mma o ọrụ ezu n'ịdị anyị mma o onye chinyere eze na mmadụ apụghị na ya onye chinyere eze na mmadụ apụghị na ya ọyọ ụmụ nwanyị tiri n'ego ọyọ ego ga-anagokwa ọrụ ezu biko daalụ anyị na-ekele gị ma ndị City of Angels ma ndị Enugwu Ukwu Los Angeles ma national anyị na-ekele gị biko ka ọrụ ya aka ọzọ anyị nwere time. We are not going to call individually, especially in the high table. Fana ebebu eme, manankabania juwe diche, bonahabia for community development, and that is why they invited me. Talking, I raise the ego. I'd like to raise money. The whole community name. And unu na table eba, oburu ede anu wanu dobu had abu today, or they put anyhow waiting hechi. All going to have a community. So Nego Ganezo Kamili can hand this over the mic to the chairman. Or passes the mic over. Or pass the mic over. Did they tell you one day in Azoba because you hand because now you got to $1. It will go a long way. Now the developmental project. The visible chairman, sir. Enugwu Ukwu Muno. Ibo Makan. Ịma na ọrụ ezuo wee senator nwanne m wee traditional ruler ịma na ndị traditional ruler na-ere enwe ego nọ ayọta ya anyị na-eli ndị nọ na seat of government anyị nọ n'azụ ibe na-achọ ka nkọwara unu na the chairman na onwe onye ọrụ oyibo mana ọrụ oyibo ya pụrụ iche ọ permanent secretary ka ọ permanent secretary na power ife na emele ndị be anyị ego cannot quantify what is doing for our people. On behalf of everybody n'ebe a we're going to this small token na mara aga my senator n'iru
call cabinet leader. Until I become a senator. If I may, 2 million naira. Anakukwa na aka ebe a. Omenyi Onosoleze deme. Onye chọkwa ịga ọrụ ezuo n'iru sinetọ. Ya gaba n'iru. Inye anyị 10 million naira, ọ dị anyị mma. Ịma na ka nye onye ọbụla, ego ọbụla a na-eweta, ọ bụrụ mmadụ ka ị na-adaghachi, Enugwu Ukwu ka ị na-enye. Enwere project, very important project, library. Education is the best human resource anyone can get. So, ọlụ ndị a ji akwado m ya, nna ayọ ka onye ọ na-kwado ya. Ị na-eweta ego, just malụ nọ Enugwu Ukwu ka ị na-enye, maka na eji elụpụta ihe ya abalị ọra ụlọ. Mma akpọ President ECDU USA ka ọ nọrọ nso yana the local chapter Ijele anaghị Nwandu aka emetal sorry, biko unu ya nọ nso maka na mmadụ juru here and ihe na-afụ ebe ahụ the elites, the cream de la cream of Igbo society, and ọ bụrụ oge niile ka a na-enwe ụdị mgbakọ. So unu ya nọ nso, onwe onye eloze ọ bụrụ mụnwe ijebe njekwulie akpọnitie ka onye aka. Tupu m gawa n'iru, mmezi ozi nke mụ a. Ego ndị ọrụ oyibo adịghị ebukwa ibu, mana ọ na-awụ ego igwe. Mma etinye nke m na ya, maka na etu m si kwuo, projekti a chọrọ elu ọ ihe ya support. Ya eji m 600,000 wee na support projekti a. 600,000 naira, not dollars. Biko dum anyị na-ekene unu rinne. Alụpụo ịma na abịa na cabinet enwe dignitaries na cabinet. Ife Enugwu cabinet jiwa adọ mmanwụ na ọbaso achịkwa obodo so na-eme all the important projects in Enugwu Ukwu. And anytime people make a project, they are deeply involved and they get involved. Na appointed mmadụ ka alụpụo Osiebe Ọzọmpụ Chief Ọzọmpụ Osiebe ọkwanebe ka anyị bịa. Enugwu Ukwu ekene m unu, ndị be anyị ekene m unu. Ịma na asụ n'Igbo onye ọbụla nọdebe ọgaranya bụ afụfụ, amara na nnọdebe ndị ọbụla afụfụ, maka ọ bụ na mma ebe ni ka m aka nọ before olom ọkọ 12 mụ anaba, mana ka o si na dị anọdebego m ọgaranya ọ bụghị afụfụ, mana ọ ife Enugwu Ukwu. Biko nụ jirigodo ofe a wee nye unu na my brother from Atlanta, Ọba Felix Ekpe ọ na nwata ọ si mụ nye unu $500 unu na-eme. Fortunately, unfortunately,
Una senator. Ọ bụ unu ka ọ nọ. But anya fuel dị ụkọ here. Expenses karịa. Ụgwọ ụlọ karịa. I'm from Dallas, Texas. So nwanne m nwoke wee sị ka ọ bịa na Dallas. Ebe dị cheap. Mana ọ dị ọkwa cheap ka m si nọdebe ya. Ka ji na-ewe n'okwu unu biko $1,000. Biko na-egwu n'oge unu Akụjọba ọzọ mbụ Akụjọba nọkwa ebe a. Chief Owo ọzọ mbụ Akụjọba kere ọnọkwa ya. Ọ bụ ya eji aka mgbe jee microphone a. Akụjọba na Enugwu Ukwu na Ụmụnri ọzọ mbụ ekene gị. Ọkwa na nke unu ka anyị bịa. Ịma na this library anyị na-ekwu n'okwu ya otego ekwuwe okwu library for more than 20 years. A na-akpa ka anyị esi wee eme. A na-suggest ka anyị esi wee eme ya. So because Mmeji Ogele we can have our president and my good friend Abada, on our Arizia and we can even so I'm making no police organize the event now. So when I can come, even every year, what every convention major Madenye Ife Maka Ngodo Banye Enugwu without Ibulogu Nine Ana meji 1 million naira. They want to support you and 1 million naira. Akụjọba ọrụ kwa ka ngoziri ibe egolu distinguish ebe ka o dike ọzọ mbụ jiva abụchi m ogbo amekene gị akwụ na anyị dịkwa na-abịa ana maka ụdị mmadụ ka anyị ji maka wa abịa biko kenere ibe anyị biko Anybody can muno. Biko, before I proceed, enwe one no obodo. Kerebe ogono ogo gwefino. Orogono so. Okay. Oh my sister. And Rosie, can Rosie now? Okay. Because to Kabuna College, Lord is taking care of us since I got here 2 days ago. Biko, if I have a very good project, mgbe mụ na onye ebe m na-abịa 2 days ago, onwe ife anyị bụ n'obi inyenu. Mana ọ bịazie na-ete esi m si mba na ewute aka enu. Na she was having a lot of fun here. By the way, Iyom Mlimma. Yes. Because project have a very good project. Una munyem neji $2,000 when I doing. Thank you very much. Ọ dịkwa ka ya akwụsịzi o. Ọ sị kwụsị. Akunwata, the only gentleman in Enugwu Ukwu and Africa and Igbo land.
nwoke na-eme mma kedu ma ke general nọkwa ya morning akụnwata ife akụnwata na-emere ndị be anyị dị unprecedented ọ na-eme mma a sị m ụdị nwanne akọ na m ọkwa na aka njụ adụ proud to be an Enugwu Ukwu person kama m aghara agba Enugwu Ukwu nwere mkpume na ọdịna nkwa Enugwu Ukwu akụnwata nnọọ ekene gị ọnụzọla eze mikrofonu nke anyị tinyere n'aka ọ wụkwala mmadụ dị ka gị ịma na o nwere ka o si adọba n'ọnụ mana ebe isi m kwuo mma akwado ndobe anyị Enugwu ekene m unu ọ ihe dị mma ka a na-atụ atụmatụ ya tata n'ọnụ unu makwa na anyị chedoro ụlọ ọkwa ịbịa ka anyị bịa ka anyị nene ka unu si eme ebe a maka nnalụ Enugwu Ukwu ana m anọ n'Enugwu Ukwu na-eme nnukwu Abuja ebe m nọkwala ebe a ma ofu aka akwa ka ọ mana ka o si na-ede ndị be anyị si na afro ka eme ka afro so na mma mgbu oge unu ri nne mmeji $500 wee kwado unu akụnwata ihe mere na anyị rezie 20 million I still say up Ifechukwu Ebubechukwu ụzọ o nwere ya ebu Chukwu ụzọ anyị na-ekene gị ọnya the past national president ECDU USA ezigbo mmadụ ka ọhụụ a young man I be well pleased with na-eme mma n'Enugwu Ukwu nwere ife anyị na-eme n'Enugwu Ukwu ọrụ chukwu presidency ya ọzọ mpụ Ebubechukwu ụzọ ama ekene gị Enugwu ekene m unu ọkwa ka alụpụ agụkwulu okwu ka m sị na ọdụ ka m emego mistake amaga anọ ebe ụmụ okorobịa na-eme edi mana ka o si na-ede anyị na-agbala okwu Enugwu Ukwu ọsọ anyị ka ọ dọ etago so na mara egbuwe oge maka na ndị ele bido late na Houston anyị anaghị ebido iwe late anyị siri anyị na 6 ọ bụrụ 6 ọ bụrụ eziokwu ịgụrụ ọba aka onye ọ na-akwere n'ọgọ mee so n'ọgọ mee a na-eji $300 asọpat Los Angeles Ebubechukwu ụzọ bikodo ịma na ife anyị ju awụrụ cabinet members na whatever we say anyị kwuru na anyị ga-eme anyị na-eme we don't do empty pledges, we don't. And why I'm anchoring this particular event now, I took over from the chairman because he went from na phone. Since he also carries about 25 million naira. So when I say I go keke is raised, also na kaba sam. Now when I make it up, I not Nigeria, I'm gonna abana. Or tax I will take the balance. So because we are except no just kwa kana lo buru ibe ba ka cho mo be lo ka chibe afurukwe ọzọ mkpu na wetin ichizugo biko bịagodo this is the new Ozompu in waiting. In waiting.
unu maka ose eme ibe na anyị na-echi na Ọgọst na Naịjirịa ka bịara aka oji eze afọ kwe ndị be anyị si m kelee gị enye maikrofon Enugwu kacha anyị ana m ekelekwa onye ọbụla nọ ebe a na-asụ daalụ mana ama m na financial secretary anyị na-asụ oyibo amụ amara asụ oyibo so ka mkpụ ada nwaanyị so m wee bịa ọdụdụ nwa m obodo oyibo ngwa ọ sị ka ya zielu m ozi ka akọwara oyibo. Good evening, everyone. On behalf of my father, Chief Charles Abaku, and our family, we will be giving $500 to this worthy cause. Thank you very much. Ide Juno. Nnukwu mmadụ nnukwu alụsị. Jiri nwayọọ ide. Jiri nwayọọ. Jiri nwayọọ. Jiri nwayọọ ide. Nwayọọ. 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 Ịma na agba nkịtị mebie ibe. Ide. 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 Nwoke dị mma na-eme mma. Ide was a fine gentleman. Enugwu Ukwu JB. Let's have one house. Yeah, because ndị anọ na ba ekwubugo maka unu na the beginning. Because when ofu onye nyere anyị aka gwa my friends nọ na ba ka ha kwụsị anyị na-ego ego. Otherwise, ndị ebe a na-enye unu microphone ofu daalụ. Biko ide hold on. Muna na bụ receive adaka ibie. Ada Enugwu Ukwu je mba. Ọ nọ. Kedu ebe ọ nọ biko? Adaka ibie. Kedu ebe ị nọ? Ofu ada na-eme anyị obi aṅụrị. Biko ka adaka ibie. My boss. Adakibie. Yeah. Yeah, so Biko. Yeah, Adakibie. Biko. Biko nu, ide, yeah, when you buy your yes. Oh, Biko. Liba ekene muno. Mazi eji okwu mara anọta aka. Eji 1 million naira ekene. Biko nu, also no 1 million naira. When ekene ndo buy. Ide Juno.
Ebubedike. Ọzọ mkpọ Ebubedike. Senior no. Ebubedike. No. Ihe apụta apụta. Mba ada chọka ịnọ n'ebe a wekwa ibe a. Ihe apụta apụta. Ọkọ nọ n'ebe a. Ọkọ nọ n'ebe a. Ọkọ ya nọ n'ana. Igbo kwenu. Enugwu Ukwu kwenu. Enugwu Agidi kwenu. Ọnụ nwa dunye nwaanyị nna anụ. Ọ na unu na-eme anya hụ na ọ na-emete m mma. Anytime a kpọrọ ife gbasara Enugwu Ukwu, ana m like ịpụta na ya. Mụ na my family and my beautiful princess of my universe, right there. No. Iyom Osinigwe. Anọ m ebe a nọ n'ebe afọ. So if I enjoy me and my family, I join support this library with 1 million naira. Ebedike. Ebe, thank you very much. Thank you very much. Get an end, get an end. Abalusia. Oh, okay. Biko, Enugwu Ukwu. When I say na mmeji aso onye Enugwu Agidi. Ebedike na nwanne nwanya. Western meji $300 when akwado ibe ọ na-eme maka na ọ na-alụta nwanne nwanyị ọfụma. Ekene m unu. Ogo. Ọ dịkwa ka ya abịa ọzọ. Nwa nwoke ya abịa Enugwu Agidi. When get available, biko. I bet to you. Okay, I will. Biko, Abalusia. Here Meruna. After Abalusia, I'm going to break with my cabinet members. Because others are already still in the show, but I don't want them. I'm going to discontinue here after you. I will break. I watch Ando America. Okay? Omeyi, Enugwu ekene m unu. Ọra bịara ije nara n'okene. Anaghị aka ijele m. Anọ n'ọdụ anya ka anyị wepụta. Wee sị na ife a na-eme eso m wee kpalụ ya. Kwado okwu ka eme enyi. Na m eji $1,000 wee na-asị Abaluo, Bikono, the cabinet taken a moon. Taking a moon for the marvelous support. I don't go down. MC. Because I call on the cabinet again, Bikono. Here, the Mena Balea and we're going to do things differently. Myself, as one of the MCs, I have never done this, but I'm going to do it now. And we give $500 cash now support the Indian wood. And I'll go to the car and bring the cash. Because this is our thing. Here they made Enugwu Ukwu, here they made
n'Enugwu nta mmadụ Enugwu nta onye ka na-ekpere egwugwe ka nke iche nke a na nke a biko onye ọbụla nọ ebe ọ nọ ka anyị ghara iwest time biko gwa anyị ka anyị weta microphone ebe ị nọ na-aga toke biko were mic ka m weta ma $500. Dr. Solo Aka. Yes. I am by ego like I used to do na Anambra Television Channel 50 or Anambra Broadcasting. Ha! Washilubem. Go. There's some Washilubem. Kawana Aka. Oh, Washilubem, and that car. I'm going to do that. Oh, well, actually, can swear you the wow. Oh, well, actually, Babu. Hey. Yes. Yes. He's a very good friend. I was here for the God's traditional marriage and the wedding. He always show to support me and I also. So I'm going to support him with $1,000 cash. On a mama's 1, 2, 3. Because probably I can't watch $1,000 cash. I'm a convert here in Nigeria. You go about Catholic. When I go to Sabamogu, can you not nega? You go up by any mother cash, but we'll go. They say, I'll come and he's there, there's a more now. 1,000 watch. Because Chalono, you go there, the Hana, or a baby womb, come all out to show Ebe. Can't you go to a table? Hi! Until you go the guy, no matter where. Do you want any money? I'm going to go is a electric. You can't wait till you buy my hand while I got to go. Can't take a microphone. Watch out the rock. Because on behalf of my family, Ozompo, Chief Patrick Imosu, and Chebonam Mosu, I now support this event with a sum of $500. Lady Chio, Eddie Anyama. Hey.
ụmụ nwaanyị na-akwado nọ biko onye nọ ngwa obere ndidi ka nnachasịa obere kịlịkịlị ego because the launching will continue. Ka mgbago here. Ego bụ ọgụ n'Enugwu. Ego bụ ọgụ one n'Enugwu. Ogodo ahụ. Ị ga-ahụ ezigbo ahụ. Ebe nọ na-anaghị nso. Ewe ọga bụ ịga. Mgbe na-adịghị nwoke ga-ewe ntikwu aka for ndị Enugwu. Anayo is a good friend. Okonkwo is a good friend. All have a right in the river. And one day I see a snow with so I say Gawa in any Lunas. There Oruku. Kanye Ndaya Bambana Los Angeles. Oweduria. I never knew one with the first convention after COVID. Behind the group. My wife and I, we were here in Fuzo. I eat 1,000. They can Ego Chief and Lord, God, I will thank you. $1,000 on the table and then up. Go to another. You can move it there. Come with them on your way, man. Biko Frank. Yeah, I look working them on. I'm Frank defended on your Nemo. Although many an Nemo, we from one an Nemo. A member of our Nemo, where the cabinet. I didn't put in an airpad and I'm like, I can't Anthony Okoko, Anthony, everyone happy goose race in Nigeria at the time and this other states. None. I like goose way. Jimmy on your bem, must not she. IG $500. That's a point. Oh, Nemo, Frank, Chief, Frank, if I back. Oh, you want to go? Red microphone. What's that? We good. I got me. And I got $100. $100. I go go for $100. I said I'm back. How about 50-50? Well, yeah, I'm not sorry, boy. So, I'll go up on I'll jump. And on Kachan, Moana, Zwan. He went in a Guamunu. You might even know about the library. And I am a Bukuzi, I will with Basalo education. On our culture in a special way. For those that don't know, Ijele, Apia Amadia and Amnanim. So now, I'm excited when we go on there. If a man on I get never couldn't get to a video, got a down payment. Mona, William never. I get you $500, couldn't wait video. And I was here. When I got by, I didn't see anything. I get a bomb. Uncle Bruzo, Bana Balago, Obefi. Obefi Boko and Nogo making a bamboo. Yes, I'm Obefi. Okay, Boko Soch. Two of my best friends, not here, Tonyo Kongwo, now my sister, and also my best friend also.
That's why we are here. And also my little brother, Ike Okonkwo, who my wife, who is cheering for I did you $500. Abando is huge. Because you go and you go check 1,000 or promise load and they put my name. You go ball. Yes. Why aren't I dancing and then you maka? I'm not saying I said I'm not if you go call him one. One. I can't go break or clear. I'm more in the way. I'm more than Enugwu Ukwu. None more than Enugwu Ukwu. Couldn't do it Enugwu Ukwu. Enugwu Ukwu. When I support to move every one that person, you $500. $500. One on a city of angels. Cambian. I went in the envelope before how another. All my lawyer is all over 11 or 11:30. So Mr. and Mrs. Charles and Angela Chilaka, I am take, I am envelope. Njozobo from Steve and Uche Woko hang up on the envelope. I'll drop go here back. I'll tell Cambia. Oh my, because John Locke, an American philosopher, he said the mind of a newborn baby contains nothing, and he referred to that mind as a tabula rasa, blank sheet of paper. Whatever that is written on it, that's what you're gonna get. All you can do is the library and mind it. We just go talk for man. Given today gonna be. Talking man in the house. Hey, yeah. Oh well, we are one man. We are one man. Okay. Also, when you see, Western Nigeria, Poloto, Liga, Mugo, I said, I'm good to go and one. Who would take Yawa? 9 Where we are, Chief, and no, Ike, and now I'm here. And also, the Muya, who know me, Chafan, who also is about honor. Such a good uniform. It's a good yes, I want them. Only way got all brother. Only way they got and I see the book now. $500. Here we now for do. It's about yani. You got $500. Yes. Listen. On our own, the Kali Kagidu Kauko Chukwasi one getting one thing to get on your own. I champ below here. Then I'm never go. If I'm over Tom, I got a book. Now they're going to never change ever. About $50 is not borrowing his money. But I bought your below in Walker Solomon, they was now money again. Dr. Buos in all your open in America here, baby, in Jesus' name. Away one. Hey. Mwa weluko. Mwa. Anu mabia. There is doctor. Anu mabia. Mwa weluko. Obancha mwa. Yeah. Put it in your head. You wanna talk? You wanna bump? Mwa weluko. Enugwu Ukwu ekene n'onu. Abụ m onye adazi ntụ. Ụlọ ọmarịcha nwunye m. Stainless. Ọ na-ebe a. So I wee were the sum of $500 wee na-asọpọt. Ndị otu anyị ọbịa ihe na ya na-abụ aka. Ndị ọyị n'ime Enugwu Ukwu erika. Daalụ. Nwa Udugo. Dalo, ọ ga-adị gị na onye pere mma. Stainless, ọ na-abụ ugegbe anya ma nyere nye aka ụtọ, olote na akpati na kọrọ. Ọ ga-aga
primary school. $500. And say hi to the people. Say, oh my God, America, now Jesus. Man, the spirit in there has been done. Now I'm lawyer. Oh, no, go Mike. Hey, hey, I didn't go one man. Oh, baby, you go 500 cash over there. I couldn't have done. On behalf of my husband, I give $500. I'm born to come for the project. Thank you. And make an engineer. Yeah, one half. Oh, if I'm This is information. I'll go in there, the satellite charity can get their number of television. What about this one now? One will go signature. Well, my husband is in Nigeria, but those can't $500. And I will Chris and then we have a couple of checks for my friends. Okay? For them, thank you. Chief and Lord of Chris Ogwefi. Yes. Oh, how about my friend? Yes. That's now 500. When was the check? In there was also seen I got dropped there. Look, all the bag. I don't know what my time I draw. I told you to go. Many of you can see how we trade me on honor. And on that, you go there. I want. Okay. Yes. Churchill. Also, we're going to be 150. Camera. I want more 200. They're going to be. Then we go to Joko. All right. Okay. So, I'm going to go with the Taka. You go call in Haga. Let's go to Heba. Taka, come on. I'm going to the first thing I will do to start to see a library, a city hall, followed by a commercial center, then residential. And in Nigeria, I didn't backwards. I believe I have no development, nothing. So, what for you now? I won't disclose them. Anyway, only for me, when you work, I can't mind cost pass at your end. I hear you $500, okay? I have to wait. Chief, a lot of $500. Okay. I want to
I'm ready. AT&T or no AT&T, my voice is not engaged, always. So, Angie, Chief, you go ahead to it and actually know you. Okay, Enugwu Ukwu again. Chief Angie Luka. I'm very pleased with what Los Angeles is doing. I'm very pleased that this is the first convention after the pandemic. So I will support. Oh, by the way, I don't know but I don't know multiply by 10. So in his name, Chief Educate Luka. Prince. Oh, that's okay. So I'm donating $500. Wow. Then my mother, who chairs it, Chief Mrs. DNOK. And incidentally, today is her 89th birthday. So another $500. Then the gift I got from this pandemic is my first biological grandson, Jide Nanduka. He's the joy of my life. He centered me through this pandemic. I'm donating another $500. Angie, it's not your grandson. Eh? You could see it in the traffic when I got in Nigeria, you were a grandson. Call on the account. Dr. Keke. From Marcel and Jocko. $200. Check. Doc, sorry. Enugwu Ukwu Nigeria President Peter Afanwo Obinna Okereke Awa Izo Imo State. Ife nyere ebe maka Enugwu Ukwu mma Erika anaghị na nwunye Emeka Nweke na nwunye Onye Okonkwo na nwunye Wefi dia no riba God Erika Ndema biko ifu na-eme zọmụnwa na arụ ife ga-enye unu hapụ igbu oge owo 250,000 naira. Unu akọrọ aka anụtego m. So if we get able to get account and transfer the money, now I already there was COVID was transfer here in America. He said that it's just to 1 year. Send the oil one and so we go. Why is it why one of mother's boy woman? Because you didn't be here, we're bringing in more food, no more disease. But the way to make it good, what you? So you have a lot of friends who are supporting the problem. I will retaliate, knowing that today is retaliate. So Anna, you're a very good friend of mine, and he happens to be the godparent of my first son, who graduated from high school this year. So on behalf of my first son, I'm going to be supporting Anna for the his child. It's $100.
And then on behalf of my family and my wife here, I'm going to support the Enugwu Ukwu with another $300, altogether $400. So if you know my Ashley, I see I did go to you know, a lot of friends here, told me what, and the president, the national president, these are my good friends. And told me go too. So these are Ninja. So ask me to take me. Thank you. Yeah. Doctor Suwiso, you know, this why you talk, really cool, see that place, things are like, are you from you? Stay back, Please, Nanso and Mrs. Uju must go be $300. You guys support it. You will get them to on drop now. Hey, you go get it. You go get it. I know you. I just told you. I actually had a bad last Sunday. Enugwu Ukwu. Nigeria queen. At least, yeah, I like the Monday and also because my grandfather, what I can live back, we see everything I can see with children. Now, the back one, the back one, I'm one and one again. 300 from Nanso and Mrs. Uju, yes. Huh? Minimal logo. Okay, go ahead. Professor Remy Chibuzo.
Chibeze, here to maybe say your name, but I eat there from Northern California. The bottom one. I go to all Chibose, so I see there is a cross. Yeah. All my younger brother, President General, Enugwu Ukwu, Nigeria. So, Comrade Bonnie, you will be earning his tenure soon. So, on his behalf, I'm donating $500 for this event. On behalf of my family, because near education, I need $100 and they $200. We're talking about education. So I'm giving you guys $1,000. That's what I'm talking about. So let's get it going. Okay? Anthony Chibeze, yes. Anthony Professor Chibeze, Oregon State University, School of Law. Because I need New York. Because you know, the launching will continue. Yeah. Ndị Enugwu Ukwu ekene m unu ya dịrị unu na mma a na-emenye ọkụ n'ọgbọ ife a na-ekwu bụ na ndị anọkụ nọ here to support ndị Enugwu Ukwu as the vice president and president anọghị ya and as a matter of fact a na-emenye ọkụ ga-eji $500 support ndị Enugwu Ukwu. Also, on behalf of my president, I gave $200 support for the president of Anna, Dr. Seven. And then they go because my Enugwu because oh, sorry. I'm one more over this side. I'm Sunday. I go there. One of my wife. Also, Guru. I am listen, I engage. Thank you. Thank you. Engineer Agude and Lord here. And all you want to have cash, so I'm going to say, no more cash. While I money, they are going to Maduro because I already solo. Prophet and Doctor move focus with $200. Also, now I have we were taking behind the bag and I can't have cash. Hey, that's $500. Yes, okay. Thank you. See you later. I'm going to go with the check for $500. We'll be all right. Yeah, Chamberlain, how much? 500. We're not supposed to go, not supposed to Chief Akameta. 500. You go, let's see you can get it. Oh, you have to check here. Oh, you're born here. Solo. Sorry. Bikono, I am interlude. Ka I nabata entertainment ụmụ nwanyị
MSN, I check was launching. But it was on a guitar. I will do entertainment from Enugwu women, from our mothers, our grandmothers, our daughters, our sisters, our wives, because of them. Okay, here we go. I'm going to interlude. Download. Prepare them to my mother. Everybody.